Mande we no. Thank you. Gwana anya aha gị. Aha m Regina Ọnụọha. Iwe onye ebe? Onye ụmụ dibịa. Ụmụ Ibe, ụmụ dibịa, ndị Owere, ụmụ Ezegwu. Ụmụ Ezegwu nọ na local government Oleke. Ihitumboma local government. Ọ dị m o nwere ihe bịakọtara anya sị mba na ọ ga-aka mma ka anyị mee ka ndị mmadụ nụ ya. Yes. Ọ gịnị ka isi na-emenụ? Ihe na-emenụ kemgbe m lụtara di n'Ebrezi Ọnụọha. Nsogbu m bidoro na nwata. Enweghị onye nwụrụ n'Ebrezi Ọnụọha m na-aṅụ mmiri. Asị m gburu. Domi ọkpụ ya ọfọ. Ife afa nọmọ ise. Onye ọzọ nwụhụla. Ewefụtakwa m ihe m. Maazị mmadụ nwụọ asị gị ṅụọ mmiri eji saa ya ahụ. Yes, maka ọnụ maka sachatara ya n'ukwu. Ndị omi ọkpụ soju ukwe ha fọ ha ga-eyi m ọfọ. Oge di m nwụkwara ha sọ m gburu di. Ka aha wee belebe. Nwaanyị ọbụla wụ nwaanyị amụ amụ bịara na ya nyụta nshi nyụta mmamịrị na-abịa akwa m. Ogbu di. A na-amapụ m n'iwu. Ọ dịghị onye na-ege m ọnụ. Di mere amara ghe m ọnụ n'ụzọ. Ụmụ di m ahụ aga grip oge. Gị kara m ihe mmere. O nwere ka bịara wụọ m sha nọ n'ihu m tọọ nọ nshi na mmamịrị. Wụọ m ya. Mefelite ka m ga-abụ ya ọgụ nne m ejie m. Si m biko. Na nwaanyị di ya nwụrụ o jikwa na nọ nwayọ. Betu ọ wụrụ na nsị m gawa ugbu a m werela aka gbuo onwe m ihe ahụ ebughị ma ọ wụrụ na ọ ga-awụ n'ezi. Ya kpọwazịa Chineke na enweghị di na enweghị onye ọbụla. Ọ wụrụ ma ọwụ ihe m mere biko o si ama ihe wu ubi m na m nwụkwa otu a m kwuru 3 months onye m ga-anọ anwụ. Hụkwanụ ma ọwụ ihe m mere Chineke hụ nyemekwa ya o nyere ya aka. Chere ha nye gị mmiri eji so ozu ahụ. Ha sị na ị ga-anọ how many months? Ha sọ 3 months. Okay. Kamgbe 3 months ahụ ị ka nwe na 3 months ka ị gafeele 3 months. Nna di m nwụrụ ka ya nwụrụ na 1988. 1988. Ha sị na ọ gị gburu nna di gị. Then ha ga-enwekwa mmiri eji saa ya ozu. Mmiri achọwara ha ịkwega m n'ili. Hey! Ka ekpochiri m ọgwụla fakọ onye ụmụọkpụrụ ka n'ime ihite ụbọma aha wụ onye ụmụ Ezegwu na-achị achị mgbe aha ndị fakọm ga-anwe bịara nye ha iwu na gọọmenti jekwute ihe a na-eme m ha ga-ala na mmọkwekwala m na ya kama m. Bọta ị ṅụrụ mmiri ejiri saa ozu na-adịghị ahụ. Ṅụrụ mmiri aha ha bịakwa yie m ọfọ. Oh God. So onye ndị ahịa anaghị eme m ndị ahụ alachakwala many of them onye na-amụ ha nwa sị m kechiri ukwu nsọ mụ ha nwa oke m bịa o wee were ya na-atụ m ụjọ nwa onye na-ana m ihe m na-eri nwa onye na-anọkete m ifunu nwa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ke m na-eji eme abịa jụọ aha m ha mara ha tụta ebe ọzọ ọ dịghị onye na-ekwe abịa na ego na-akọ m rukwe n'otu mgbe kemgbe afọ 11 m bara ịka nka o wee ebe a ka m bịara nwetata onwe m ndị ka nke a na-enyere m aka azụ m o nwekwara ọtụtụ ndị nwere ego ebe ụlọ anyị dịka mmadụ dịka Romanus Kọnkwọ ọ nọ n'Owere ebe a mgbe ọbụla ha lọtara nwunye ya na-eme m dịka mgbu nne ya. Ọ dị mma ka anyị gaa n'ihe ọzọ anyị na-ekwu o nwere ihe i kwuru na nwa gị nwoke na-eme gị. Nwa m nwoke na-akụ m ihe ọ kụgide m ndị ụlọ anyị ezuru bịa jụọ ọwụ gịnị ka m mere onweghị okwu ya na-agba akara ala ha si ya ngwa ọ yọọ m o kweghị yọọ m. Gịnị na-esere gị na nwa gị nwoke? O nweghị ihe ọbụla ivun m ya hụ m n'ụzọ mgbe m na-aga ya krọsọ m ya nwama m ụkwụ ka o zogbuo m nwa ọ sị m wa mụsị emekọta ya sị m gwa mama ịghọta emecha ya sị m wu winch. Gịnị ka nwa gị nwoke na-arụ? Ọ sị ya pastọ. Ọ pastọ. Ọ nọ n'ụmụada na ihe chọọchị ka ha nwoke a na-akpọ ihe a n'ụmụada. Ele ebe ụmụada nọ? Obo. Ọ bụrụ na gị isi Owere gawa rute Agụneze gị gbata o nwere nga ereghe fuel ebe ahụ ka chọọchị ya nọ. Isi na ọ na-akpọ gị na ọ na-akpọ gị amụsụ ọ na-akpọ gị winchi. Ọ sịrị na ihe ejiri za nwa Chinemere Antoni nwa Chinemere ihe ejiri za nwa Chinemere wụ nna ya wụ onye dibịa ọkwa onye mgbakọ na o jighị agba aja na nna ya ga-aza ahụ echegharị na mụ na onwe m nwa onye dibịa maka ana m eji ọhụrụ ụmụ nwaanyị ndị mere agha mee na-etere ha afọ enyekwana ha ọgwụ mekwana ọgwụ akọ ọ bụ ihe o jiri kpọ m ụgwọ ka ya na-akụ m ka ọ kụgbuo m. O kwuru sị ala ha uke nna ya waịlị nna ya dị ndụ marụ uyi ahụ mbi nna ya nyere m
ikikere si nnụrụ biri ya ga-ebi ụlọ nwaanyị ịrụ ya biri n'ụlọ nne okenye kwenu m ohere ya ma nwata si m kwara ụlọ m bụ ụmụnaka o webe a mụrụ m ụmụnaka na mba anọ na ụmụadawa onye ndị nwe m na-azụ ya sị m buru ụlọ m gawa ebe ahụ ha fụrụ ya ala ka ya were rụrụ ụlọ o kwukwuru ya n'ime kọt ajụghị ya sị ngwanụ ha weta budo unu mechara gaa kọt ọkwa na akwụkwọ m nyere gị si rid ya si gị rid ya nye m kwuru ụfọdụ ya nọ nke ahụ ji anyị akwụkwọ ahụ jọjimenti ahụ kọt nyere lekwe jọjimenti kọt nyere nke a jọjimenti nke jọjimenti kọt nyere so hapụrụ m Regina Ọnụọha na Anthony nwa Chinemere oke Anthony awụ nwa gị nwoke ọpara gị ịkwa mana ọ naghịzi azụ Ọnụọha ihe ọ na-azọzi nwa Chinemere olee ihe o ji si na ọ gaghị azụ Ọnụọha ọ sị ihe eji za ha Ọnụọha ọ wụ onye dibịa ọ ga-ala n'ọkụ mmụọ ihe ejikwa ngaghị za nwa Siril ihe kweme Ọnụọha ọ wụ ọchịgharị ihe a ga-ejikwa gaghị aza nwa m mwa onye dibịa mwa onye ọgbanje mwa onye mamiwọta mwa onye amụsụ mwuke ha nlaja ọkụ mmụọ so ihe ndị awụ ihe ọ bịakwara kpọrọ ndị mmadụ ihe m ji si gbatara na m ọsọ enyemaka nke asọ pụọ ya bịa zọwa obere ala ọ gwara m agwa na ya ga-anapụ m ala ọpara nna di m nyere m a na-akpọ ya nwoke orie ayọkara m ọwa nwa nna di m mgbe ọ nwụkwara ahụ chekwute m ya nwunye ya bịara kpọọ nna di m wụ Marcellus Ọnụọha ọ ga-eji m ihe ya nwere bikọs ọ na m bịara n'oge m gara eme ya dị mma ebe ya rechara ere n'otu okwu mbịa m sachacha ya na-enyetụ ya anyị na m ga-eri ihe ya ị ga-eri ya ekpe na m ga-eri ya ekpe mgbe ọ nwụkwara edere ọkpọrọ ndị mmadụ bifo ya nwụọ enwekwa m ike iweta mba nsogbu anụ inyere m anyị ahụ na jọjimenti ụlọ ikpe kpere maka ndị chọrọ ịnaga ala ahụ ọkwa ya and ụlọ ikpe nyere jọjimenti ọkwa ya nke wụkwa that same judgment nke wụ judgment between Genwa na Anthony nwa Chinemere Eugene Ọnụọha na Joaquin Ọnụọha ọkwa ya so ụlọ ikpe asala ha hafụrụ gị ala ahụ ọkwa ya because before nwoke ahụ nwụọ ka nwaanyị ahụ nwụọ ọ kpọrọ ọha na eze gwa ha na ebe ọwụ gị onye letere ya anya n'ọrịa na ọ nwụọ cheghalịa ihe niile o nwere ọkwa ya ọ dị mmadụ ichekwele kọtụ akọnfamụọ na ebe ahụ uke gị kwa na olee ihe ị chọrọ ka anyị meene gị ihe anyị chọrọ ka mere m nọmba 1 ka isi mbụ aha wụ nwa Chinemere ọ sị ya nwa Chinemere a sịkwa m jeti ya wụ Ọnụọha ka ọ ghara ịdị rọng okwe ya sa m buru ụwa anyị gaba nlachacha ọkụ mmụọ nwa Chinemere ha kọtụ ikpere sa hụ ụkwụ ya n'ụlọ m ahụ kọtụ shi anwakwala anwa bịa n'ụlọ ahụ kpamkpam hụ ga-ama n'ụlọ nna ha biri ya agbala obowo kemgbe afọ omene 5 to 6 years ekpechara ikpe a so ya alawa ebe ahụ ugbu a ya bịa zụọ nwantịntị ala ya ga-eji anapụ m gaa ọ ga-emekwu ya o onye m kwuru ọgbata onye iji bịa sị anyị ekwekwele ka o mee ihe ọ wụrụ ikpe m ikpe mụ na ya gaala onye ekwekwele ka o mee ka maka ọ sị a ga-anapụ m ala ya emekwe ya ọ bụrụ na ọwụghị eziokwu na ọwụ ihe mere eme akpọrọ ndị mmadụ ndị gbara aka ebe na ọwụ ihe mere eme a ga-anapụ m ala ahụ so ugbu a ọ na-akpara m iri ọ dị ihe ọ na-emere m obere ụmụ m nwesịrị ụmụ nwaanyị abụọ nwesịrị otu m so ke ntakịrị uke kpọrọ n'ihu mụ na ya ahụ mere bụrụdị ahụ mere ihe ha jiri nwụọ ebe ha si ha ga-achụwa nta nwa m aha kọnfesịrị bifo ya nwụsị mama m ghara onwe na dibịa ha na-agaghị akpọ m nwunye nwoke ọsị m ekwensu m ga-ekwe ka ha lụọ dị ka ewefu m bifo ha lụọ dị ị hụra mgbe ihe ndị a biri ụmụ m aha chụrụ gegeri nwa ịsha ke nta ahụ a na-akpọ jesi nta nyere ya warning n'ihu m na ya dị sọrị na ihe ha ekpere ya ekwupụtala ya n'ihu mami ya maka ya chọrọ ka Chineke hụ mere ya ebere gbaghara na obi tụkwala ihe ya aka ọwụ ya eliri ọwụ ya eme biko unu ekwekwala ka m nwụfuo ya bụ si na ọgba m nkịtị ala ahụ ọ zụrụ unu ga-abịa maka ke kụrụ m ihe ugbu a na-akụgbu m kụgbu akpọrọ Pita Ọnụọha mma ebe a kweghụ na nga mmanụ ukwu m ọ kụjiri m ọkpụ ya wụ ụmụ gị ya wụ nwa m nke abụọ na nwoke aha ya wụ gịnị Pita Ọnụọha ndị yut akọọla ya jam ya so onwe ihe ọ na-eme na ya gbara onwe ya ochi
kụma m ihe ya ejiri abalị ga-egbuo m site nga ahụ zụbara m o nwere onye ga-ebi iche ya ngwanụ nsogbu anụghị ma anyị anụla ihe ikwuru nụna anyị anụla ihe ikwuru ndị ụlọ ọrụ anyị Protect the Weak International Foundation anyị ga-erite ụbụtụ ehihite ụbọ ọma anyị nụna anyị ga-abịa hụkwanụ ụlọ hụkwanụ ala gị ahụ hụkwanụ ụmụ gị ndị a ka anyị marazi otu anyị si eme ya nwa m ntakịrị aha zụra m nwa m ka ada enyemaka m na-enyere m ọlụgha di ya ụfọdụ ha ekweghị eri ihe ndị di ya wetara ekwe na-abịa ihe unu ga-emere mgbe ọwụla ọ na chọrọ ịgba nkwọ ka a garakwaghị ike ihe mgbe isi okwele mba ma ọ gbuo m ma ọ gbuo nwa m ma ọgọ m aga m abịakwa ebe a rịpọtụ ọrụ na-enye m ndị gaịdị ndị a na-eche nche nwa m emerecha ihe ọ na-eme ngwa dị nsogbu anụghị mma ị nụna thank you ndewo thank you